A na-akọwa na-echighị ememe ugbo ewu ubola. Hawo. Gịnị bụ ifil ikwu na ugbo ewu ubola afọ echighị ememe ni? Agalaghị ka onye mmega ewe ebe ụgbọelu ga-alakalakọ. Ya bụ anyị mụrụ ụma mma nụ na m na-ajụ n'ogo. Mmeri nọ ma m ne ya ka mama ne ha ka ha mara ga na-emege ọzọ. Ọ bụ ndị ha kpụ nwee ugwu mefu. Maka na ma ghọta na ọ bụ ndị ha kpụ na-ematụ agụ eme na-eme. Gwara gwa ma ọ na ọ bụghị ha akpụ. Ọ bụghị ha kpụ nwee. Na ọgbụgbọla afọ bụ enwe. To, na anụmanụ, na mma anyị, ma ya na onwe. Ehe. Ị na-anụ ya ka ọbụla onwe anyị na-apịa onye ishibe va upcoming onye isi bolo ị ga-ama gị anya ya abụọ mama anyị bụọ ị ga-ama gị anya abụọ upcoming onye isi bolo. Whether you like am or you no like am, you don hear am ba. Thank you very much.